M ikele Chief Obi Dume, Ugonna Ofobodo. He inspires me a lot. Ọ onye m na-ahụ na-eme ka m jisi ka m mekere ihe ọ na-eme na ọ ga-adịkwa mma. Ana m ekele. Ị ga-adị ka echi, echi a na-agwụ agwụ. Uche Mek wee progressive. When I see the Uche Mek challenge m rụọ class m, sị aga m arụ nkịka nke ahụ. So onye m chọrọ, Ugonna, you started this thing, you make me to pick interest. M wee sị, I will match your record or beat your record. I'm following behind you. Yes, ọ dịghị ezi. Ọ dịghị ezi. Ọ dịghị ezi. And nwa bụ nna ya, Chief Ikenga Ikwu Anọ, Ikenga ekuli aka. Ọkwa ihe ahụ unu na-eme that inspires me, so let me come out. Ugonna ya. I'm not challenge somebody else to come and do better than this. Anyị na-amụ aka imezi obodo ukwu, nte 3 kilometer, nte 5 kilometer, nte 7. Na-agwọ n'aka ebe a, na-agwọ n'aka ebe a, Gọọmenti biko. agaghị abịa, biko. Na-agwọ Gọọmenti n'aka ebe a. n'ọkụ. Let us challenge ourselves ka ndị nneni mmecha nke man onye ọzọ tere chiri 2 3 kilometer, tee nte more than that. Eme ya 5 years, obodo ukwu ga-ama mma. Yes, sir. Ọ ga-eriwe ego, ọ ga-eri isi mmadụ. A na-agwọ n'aka ebe a, biko. Anyị kelere gị, Guarantee. Guarantee gburugburu. Ugonna ya.